Akwụkwọ nke Mak, isi nke 2. Mgbe ụbọchị ole na ole gasịrị, ọ banyere ọzọ na Kapanọm. Ọ hụkwara ya ka ọ nọ n'ụlọ ahụ. N'oge na-adịghị anya, ọtụtụ mmadụ zukọtara ọnụ, nke mere na ebe niile dị n'ụlọ ahụ enweghịzi ike ịnabata ya. O wee kwusara ha okwu Chineke. Otu onye bụ onye nwere nkwarụ, nke mmadụ 4 bụ, bịakwutere ya, ma ebe ha enweghị ike ịbịaru ya nso n'ihi igwe mmadụ ahụ, ha gafere n'elu ụlọ ebe ọ nọ. Mgbe ha meghere ya, ha wedatara ihe ndina ebe onye ọrịa ahụ nwere nkwarụ dina. Mgbe Yeshua hụrụ okwukwe ha, ọ sịrị onye ọrịa ahụ nwere nkwarụ, "Nwa m, agbagharala gị mmehie gị." Ụfọdụ ndị odeakwụkwọ nọdụrụ ala n'ebe ahụ na-eche n'obi ha, "Gịnị mere nwoke a ji ekwu okwu nkwulu dị otu a? Onye pụrụ ịgbaghara mmehie ma ewezuga naanị Chineke?" Ozugbo ahụ, mgbe Yeshua hụrụ n'ime mmụọ ya na ha na-eche echiche n'etiti onwe ha, ọ sịrị ha, "Gịnị mere unu ji atụgharị uche n'ihe ndị a n'obi unu? Ma ọ dị mfe isi onye ọrịa ahụ kpọnwụrụ akpọnwụ, "Gbaghara gị mmehie gị," ma ọ bụ isi, "Bilie, buru ihe ndina gị jee ije"? Maka iwe mara na Nwa nke Mmadụ nwere ikike n'ụwa ịgbaghara mmehie, ọ gwara onye ahụ na-arịa ọrịa kpọnwụrụ akpọnwụ, "Ana m asị gị, bilie, buru ihe gị laa n'ụlọ gị." O biliri ọtọ, buru ihe ndina ya, pụọ n'ihu mmadụ niile, ka mmadụ niile wee ṅụrịa ọṅụ ma too Chineke, sị, "Anyị ahụtụbeghị ihe dị otu a." O wee malite njem ya gaa n'oké osimiri. Igwe mmadụ niile bịakwutere ya. O wee kụziere ha niile. Ka Yeshua na-agafe, ọ hụrụ Livaị nwa Alfiọs ka ọ nọdụrụ ala n'oche ndị ọbịa ahụ, wee sị ya, "Soro m." O wee bilie soro ya. Mgbe Yeshua nọ na-eri nri n'ụlọ ya, ọtụtụ ndị na-ana ụtụ isi na ndị mmehie nọ na-eri nri na ya na ndị na-eso ụzọ ya, n'ihi na ọtụtụ ndị so ya. Mgbe ndị odeakwụkwọ na ndị Farisii hụrụ ka ọ na-eri nri na ndị na-ana ụtụ isi na ndị mmehie, ha jụrụ ndị na-eso ụzọ ya sị, "Olee otu esi eri nri ma ṅụọ ihe ọṅụṅụ ngwa ngwa, ya na ndị na-ana ụtụ isi na ndị mmehie?" Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ha, "Ọ bụghị mmadụ niile chọrọ nlekọta, kama ọ chọrọ ndị ọrịa. Abịaghị m ịkpọ ndị ezi omume, kama ọ bụ ndị mmehie ka ha chegharịa." Ndị na-eso ụzọ Jọn na ndị Farisii buru ọnụ wee bịa sị ya, "Gịnị mere ndị na-eso ụzọ Jọn na ndị Farisii ji ebu ọnụ, ndị na-eso ụzọ gị anaghị ebu ọnụ?" Yeshua wee sị ha, "Ụmụ nwoke nke ụlọ nwunye ọhụrụ ha nwere ike ibu ọnụ mgbe nwunye ọhụrụ ahụ nọnyere ha, ma ọ bụrụhaala ha na nwunye ọhụrụ ahụ nọ, ha agaghị enwe ike. Ma ụbọchị ga-abịa mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ. Mgbe ahụ ha ga-ebu ọnụ n'ụbọchị ndị ahụ. Ọzọkwa, ọ dịghị onye ga-akụ obere akwa ọhụrụ n'uwe ochie, n'ihi na ihe ọhụrụ ahụ nke jupụtara na ya na-ewepụ ihe ochie. Ihe mgbawa ahụ ka njọ. N'otu aka ahụ, ọ dịghị onye ga-etinye mmanya ọhụrụ n'ime ite ochie, n'ihi na ma ọ bụghị ya, mmanya ọhụrụ ahụ na-agbawa ite mmanya vaịn apụọ. Ite ndị ahụ na-efukwa. Mana a ga-etinye mmanya ọhụrụ n'ime ite ọhụrụ. Ka ọ na-agafe mpi n'ụbọchị izu ike, ndị na-eso ụzọ ya ka ha na-aga malitere ịdọrọ ntị opi. Ndị Farisii wee sị ya, "Gịnị mere ha ji eme ihe
iwu na-akwadoghị n'ụbọchị izu ike. O wee sị ha, unu agụtụbeghị ihe David mere mgbe ọ nọ n'ụkọ na-agụ na-agụ ya, ma ya ma ndị ya na ha nọ. Olee otu o si bata n'ụlọ Chineke n'oge agbata onye nchụaja wee rie achịcha ndị iwu na-akwadoghị iri ma ewezuga ndị nchụaja, wee nye ha ndị ya na ha nọ. O wee sị ha, e nwere ụbọchị izu ike maka mmadụ, ọ bụghị mmadụ maka ụbọchị izu ike. Ya mere, Nwa nke Mmadụ bụ Onyenwe anyị, ọ bụ na nke ụbọchị izu ike.